Ga-enye m kemgbe ị ga-enye m. Ị ma na ahụkwana gị n'anya. Ama m, ama m. I were ego a m kwere gị na nkwa m ga-enye gị. Ego ha agaghị agafe tata. Ya ọ gaghị agafe Hey, ụbọchị taa. onye ndị na-ekwu nnọọ ka gị. Hey, Ama m. ịtọgbugo m. A sị na ọ bụghị nwa agbọghọ macha mma. E were onye wakpa garị kwarụ ya akwa. Hey, Nne, hey. ịwa apụ n'anwụ. Nwanne nke ekwesị m ebe a. Ebe a ka m si ekwesị m. Biko, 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 biko. Ọga. Biko, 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 bịa ka iburu ọ dị m ọsịsọ, ọ dị m ọsịsọ, biko, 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 bịa ka iburu ebe nna gị, ọ dị m ọsịsọ, biko. Ihe na-eme, a na-emu ihe. Biko. Eme chọọ ọkada. Gee ntị, ekwesịkwa ebe a manyekwa gị ego. Manyekwa gị ego. Ihe uru ga-eso gawa. Chọọ ọkada ọzọ. Ọ Adamu. Bịa. Amaka. Hey! Ka ị na-eme ebe? Ka ị ihe ego na ya na ebe? Amị, ka onye bụzi nke a? Ama m onye, ama m onye, hapụ m ama m onye ibu. Amaka. Ị sị ịma onye nwụ? Ịma onye nwe okporo ụtọ n'obodo a? Hey! Alụta gbara chụpụ agharị o. Ogboroto, ogboroto, awụgo gị o, awụgo gị, awụgo gị gị rapụ m aka na mụ na gị mụ na gị ahahọ. Awụgo gị hapụ m aka mụ na gị ahahọ. Ijighị ego, ijighị ego. Ọdịda afụ ịdị afụ ka Emeka dị, ọdịda afụ ka Emeka dị. Hapụ m aka, hapụ m aka, ka ọrụ onwe gị. Biko, ka ọrụ onwe gị, ama m onye ibu. Hapụ m. Ka mma hapụ aka ma gị kwụọ n'ihu. Bata n'ala eze m ka Nne bịa ka anyị pụọ, rapụ onye ara. Rapụ kene onye ara ka ihe gịnị? Ka ebe ọ dị ka idu eje. Ọ nna agwụ okwuri idu ya na-apụ apụ. Nke iji wụrụ gị na Ogboroto, ogboroto, ịma ịma nje tukulu ofu ebe. Ịma nje tukulu ofu A ebe. na-akpọ gị okporoto. Okporoto? A na-akpọ gị ihe ọbụla. N'anya ka m gwa gị, ya bụ egwu atụrụ gị. Egwu onye? Egwu onye? Egwu atụrụ gị. I wee bịa kwụsị m n'ụzọ ebe mụ na ama emu na-akpa nkata. O ị na-agwa ịnya n'ihu m. Ogboroto. Egwu atụrụ gị. Okporoto ịta. Ọ kara gị mma na isi ebe a pụọ. Nke iji Ma ọ wee bụ ụlọ onye. ifu ihe ahụ ị chọrọ ịfụ. Nke iji wee ụlọ onye. Ị gara apụ. O nwere ebe m na-eje. Ị gara apụ. Ma iduru m ada mma. Biko, Ma ọ anyị nụrụ Ma iduru m. Ị gara apụ. Bi m amaka m. Ị gara apụ. Jee ebe nwere ebe m na-eje. Nne ka anyị pụọ. Biko, hapịa, hapịa. Ogboroto, ogboroto, ịma mpụ ebe a kịta anụ Ị a. ga na ya? Hapịa, hapịa, biko, biko, ka anyị pụwa. Biko, ka anyị pụwa. Negodo onye ara ahụ. Hapịa, biko, ka anyị pụọ. Mgbọsọ ọzọ bịakwa bịa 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 kwụsị m n'ụzọ. Nne ka anyị pụọ. Ee, ka ọ dị. Mgbọsọ ọzọ bịakwa bịa kwụsị m n'ụzọ. Nwoke m egbuo m. Ahụ na meli oni wee fụta nwoke akụ akụ na ama apịa n'ahụ. Mmayo. Ọla mma ga agwa ebe n'ala. Ọla mma ga agwa ebe n'ala. Amaka igbuo m. Amaka wụ obi m, ọwụ ya ka m ga-anụ lele. Ewu ewu chelu chelu, ife ọbụla nke ị chọrọ achọ, ya ka m emelụ ya. Ewu mgbachagodo ọkada, aga m atinye ya ego a ka obi wee dị gị mma o. Aga m eti ya egede, mkpụrụ tụbalụ nne ya ulu. Ife amaka, because maka Nwaanyị gbọrọ m anya o. Ọ ga-abụ na ogbu ya egbu n'ọka mma. Ị kwesịrị ịnwụ anwụ. Ị na-eme lọ. Lee ife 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 nwata nwaanyị mere. Lee ife nwata nwaanyị mere. Ee? Ị na-eyi ya ka obodo ra. Ị na-eme ya eri. Ọ gịnị na-eme ebe a? Bịa ka ịfụnụ. Gịnị ka unu na-eme nke a? Ife anyị na-eme. Mmiri ọkụ ka m na-amụ ya. Ị na-anwa ya mmiri ọkụ. Ọ mụrụ nwa ọfụ. Onye mụ nwa ọfụ aka akwụ ya. Bụ na nwa ọfụ nwa ka ọ mụrụ. Kedu ihe ọ? Ọrọzi nwa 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 odumodu a nke nwa na-akpọ Amaka nke ọ na-esogharị n'ukwu Ya mere gịnị? ka mkpi na-achọ ewu ya. Ya bataba ị na-anwa ya mmiri ọkụ. Ka ebe mmemme. Papa, o tewo ngwụwa mma na ọ bụghị Amaka ma eme ihe a. Onye mebiri ya bụ Emeka. Emeka na Amaka ọrụ okwu. Mana ife ị ga-ajụgodu ya bụ kedu ebe Emeka a si wee bịa kụọ ya ife? Kedu ife unu bebere wee bee mma n'aka? Ee. Ana m agafe okwu Emeka. Na Emeka n'okpuru ukwu osisi. Emeka na-emeka isi ya aka na-emeka isi ya aka. Nwezi ka nje kpọlụ Amaka m. Ị na-akpọrọ Amaka? Ị na-akpọrọ Amaka ọ nwa gị? Ọ nwanne gị? Bọyị ya. Nwa m anụ anụ. Ego ole ka iji iji anụ nwaanyị? Ị ya anata m nwa? Na ị hụ na ihe ahụ a na-ekwu na ajọ ọnụnụ na-ebe na-akwasị onye sị ka ọ nwụọ ka ọ nwụọ ka ọ nwụọ onye sị ka ọ nwụọ ka ọ nwụọ ka ọ nwụọ. Ị mana enwere ike ọ bụrụ na akụbie na ihe eji atụba nwaanyị ime n'ebe ị nọ. Ọ sị m ha ịnụtazie nwaanyị kịta iduruzie ya ejebe otu esi edu ewu eje na mkpi. Akụbigo ya ọkwa n'ebe a ka akụrụ ihe akụrụ ọkwa nke a nne n'anya na bido ebe a ruo ebe a ka ihe nwoke jiri bụrụ nwoke dị. Nke a bụ chaf nke a kịta bụ nnọọ e wee meju iwu na-ejiri nke a wee mere mkpịsị mkpịsị eji akụ ekwe. Mana ihe na-eme ka nwa nwoke tụba nwaanyị ime bụ ọ na-adị ka bọọlụ ya bụ nke a kụwara kịta n'afọ. Ị na-achọ ịgwa m na ọ wago? Agwa ha ngụ. Emeka tibe anya ya. Ị bịara igbu egbu ka ị bụ ịzụ azụ? Ịkpụ ime asọ mmiri n'ọnụ. Ọnụ gị ngwa jebezie. Ngwa ka emesi. Ọ na-abịa jebezie na ọ na-abịa. O? Gaba. Obere oge ọ pụtara. Ifu ụdị ndị gị na fa na-ayị. Eme isi na ị nwere ụbụrụ. Ị naghị ejekwu ndị honorable ka gị na ha yiba. Nwee ike ịfụ ndị nnukwu mmadụ gị na ha ga na-ayị. Onye na-eso ogbenye ga-adị ka ogbenye. Onye na-eso ọgaranya ga-adịrịrị ka ọgaranya. Nwa obere oge kịta dị ka ya. Onwe nwanne ewu okwu. Onwe ife dị iche fana. Ị mara nwa obere oge kịta imeme ka onye achị akwụsị ọnụ mmiri. Onwe ife dị iche n'ebe fana abụọ nọ. Onye ji adọbalụ nwaanyị onwe ya kụọ anya oyi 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 nwoke onye ọ na-esogharị n'ukwu n'ukwu ka mkpi mkpi na-agba ewu wee kụọ anya ihe dị otu a. Ya na onye ọ bụrụ ofu ka ọ bụ. O tewo m gwara ya na ọ bụghị Amaka ka ome ihe. Na-Emeka. Na-Emeka. Emeka na Amaka bụ. Ọ na-akpọ Amaka. Emeka na Amaka bụ. Afụzi amazina m. Zụzụpa ebe a na-arị anya. Chukwu o ji eme na-ebere ka isi n'ihe anwụọ. Ịfụ ya Ọnụ n'anya. ọnụ ọnụ dịrị m n'okwu. Wee kụọ ya ihe Chukwu o ji eme na-ebere isi ya bụ ihe anwụrụ ka m fụ ihe gburu gị. Na-agbara aka nwa. Gbuo onwe gị na nsọ nụọ nwaanyị ọzọ ị chere m agaghị amụta nwa. Ọ maka na nne gị Mụnwa kechiri onwe anụ ya. dị ọzọ mụtakwuo. Ọ maka na nne gị kechiri onwe ya. Ọ maka na ọ hichiri onwe ya. Ya wee taa nta. Ọchị adị ọkwa mma Ọ bụ ihe afere. ihe adakwa. Ọ bụ ihe afere. Aka m adị ọkwa. Ọ maka na i kechiri onwe gị ọ bụghị na i kechiri onwe gị. Anya aka enweghị ụmụ ise. Na onye ahụ kwa ọkwụ nkịta ahụ. N'otu okpe ya na-aga kwa kwa kwa. Na-aga ya kwesịrị gị. Nwa ọgwa ndị nwa ọkwụ nkịta ahụ. Ibidokwa amụgwọ. Ibidokwa amụgwọ. Ọ na-adị ya pa pa pa. Lee ka ị hụrụ. Akwụkwọ ngụ rapụ Amaka aka. Edu. Rapụ Amaka aka. Edu. Lee. Ọkọ bịa pa pa pa. Ọ Amaka m nke m ka ị na-ekwu maka ya. Chee ka m gwa gị. Kata ma mma ha anụ Amaka n'obodo a. Ọkwa Amaka? Kama mma ha anụ Amaka n'obodo a. Mmadụ anwụọ n'ije a. Afọ gị ka ị hụrụ. Mara n'anya ọkwa ifuru. Eleghịkwa m ime. Maka na anya mmiri adịghị pụta n'anya nke ga-esi m n'anya pụta. Ka ọkụkọ ya mpụ agị ndeke. Ị na-ana iyi. Chukwu bụ ọnụ. Ọkwanye o. Na efu m n'anya. Ha na-efu m n'anya. Ịka ị na-akwanye m. Na-akwanye m, na-asị m gaba n'ihu n'ụzọ dị ya. Akụgoro m ụla, isi m dị, etie m ọkpọ, isi m dị. Nsogbu adị, afụ gị n'anya kama ihe nchere nwa gị ọkwa na gị soro gị ụbọchị dị nye Amaka ego. Amaka wela na gị ya nwa osusu oge ya nwa nsusu ọnụ m, osusu oge ya nwa mmiri aka m, ọ na-atọ gị, ọ na-afụ m, ọ na-atọ gị, ọ na-afụ m. Nsogbu adị. Ọkwa ịma na Amaka afụla ego n'anya, maka echetara m mbọsị ahụ m jecha anya, o jeri ya ego niile m gbata n'ọkara, kwọchacha akpa m, chiri ego chinye, o wee nyewe m ya n'ụga ntị, pịaba m ya n'akụ a, ọ pịa m ya n'akụ a, ọ pịa m ya n'akụ a, ọ pịa m ya n'akụ a. Ọ na-atọ ya. Ịbụgoro ya ya ahụ ndị ga-eje kpata ego, ị agba mbọ ka ịkpata ego onye ala nna nna. Ọ maka ego akpatachagoro m ego, kama mma ha akpata ego n'ụwa isi mmadụ ada, ọ wụrụ isi gị. Onye ala ọtụtụ n'ebe unu ga-ejekwa ọgụ. Ọ wụrụ isi gị enye ha. Nke ndị be gị ga-ejekwa ọgwụ ego. Obodo delu ji m, ọ bụ mmadụ ka o si n'aka ibe na-agwa gị okporo tobalụ nne ya ulu. Leave Amaka because she maka ya mere nọ na-aghọka okporo tobalụ nne ya ulu. Leave Amaka because she maka ya mere nọ na-aghọka. Nwanze na-ere ji aka, na-ere ji ọkpọ si na ya na-agba. Ahụ m owu biko. Ka m gwa gị, abụgoro m nnukwu mmadụ. Ezigbo ego dị n'ọkada anyị. Ọgwụ ị nọ n'ụlọ ya nwe ihe ndị ọkada na-afụ ezigbo ego na ekene anyị. Chineke mee. Ihe niile ewekọta ahụ efu ego elekere ego. Ma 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 tere tere ka bịa chere. Ka aka ihe jinya. Chineke ka anyị gwadoro meje chaa ngwa na uru uru dịkwa n'ọkada. Mmejekọta nke m. Mmejekọta nke m. Ma ego ma nwaanyị metụkwa m aka n'azụ ka ihe azụ m na-ajụ so oyi. Onwe nwa, onwe nwa gidigba m. Agbajide m, agbajide m. Onwe nwa gidigba m buru emechie, o wee buru ihe ntatụ n'azụ lọkata gwa bụrụ onu onya. Ụmụada ọrụ ji. Onu onya. Chere ka ndị bido nke m. Ụmụada ọrụ ji. Achọrọ m ka ije na nke Amaka kịta, ka ndị were ego fichaa anyị, ka m wee gbuo ala m akpataghị ego n'ọwa ọzọ. Lekoto m na mejid. Ngwa, rigoro onye kwụkwọ, rigo ka anyị kwuo. Ụmụ ya. Rigoro, rigo, rigo. Enere ha anyị hafọ ndị akụrụ. Redio ya amaghị. Anyị ebe nnukwu ka esi ebe dịrị nwaanyị nke ya kacha njọ ebe dọkara m akwa m. Na ka ịdụ nwa ya. O deghi esi ihe ekwuru nkwụ elu ebe nwaanyị eje. Ja m kwuru otu mgbe. Okporo tobalụ onwe ya ulu. Leave Amaka because she maka ya mere nọ na-aghọka. Because I've come of age, Amaka wo obi m, ọwụ ya ka m ga-anụ lele. Elewu egbu ewu ụtọ m. Chelu chelu. Amaka m, Amaka. Ya na-ekpo gị ọkụ. Hapụchakere, hapụchakere ọlụ ka m si ihe wee sị tupu nna ka m bata ka nye gị ebere ihe ka i wee na-achịdo. Nke a ọmụ nwecha. Jesus Christ, jee na afọ ebe a. Nna anyị. Amaka. Papa. Ka onye dị fa? Onye chọmbịa, enyi m chọmbịa. Enyi gị chọrọ bịa ebe? Ee, papa. Papa, papa, orubeghị. Egbefukwere gị nwata. Anụ anụ ọhịa. Papa, chụọ n'ihe ọ. Enyi m chọmbịa. Amaka. Papa, like Amaka. Isi na ọ gịnị? Ọ pụtara na orugozi orugozi nke ịgbụrụzi onye ọkada wee bata ebe a. Amaka, nke ịgbụrụzi onye ọkada ịbata ebe a. Ịhụna sara akọla gị. Ara akọla gị. Na ndị ọgbọ gị ma ndị alụ n'obodo oyibo, ndị ndị alụ na ndị ndị NEPA nọ, ndị oil company nọ, ihe nọ ebe a wụrụ onye ọkada. Nne nnọọ gị. Anụ ọhịa. Onye onye ọkada. Ndị ụmụntakịrị ibe gị, ụmụ ọgbọ dị ha, ndị ọcha ma ndị ndị ọcha nụrụ ma ndị na-arụrụ na-arụrụ oil company, ọ bụrụ onye ọkada. Nke ahụ na ahụrụ ihe ọ bụ sọsọ okwu. Papa, enyi m, enyi m. Enyi gị na-ebe. Chelu chelu, ife ọbụla nke ị chọrọ achọ ya ka m emelu ya. Elewu egbu ewu ọtụmụ mgbachagodo ọkada, aga m achinye ya ego a ka obi wee dị gị mma o. Elewu egbu ewu ọtụmụ, aga m eti ya eke. Adaugo, wetara m ihe nji emepe nkwụ anụ na ama m ihe na-eme nwaanyị a. Mgbe ọbụla ibu m na-ewere m aka m je buru mmiri akwụ aka, mana kịta ị wetara mmanya m jezie were aka m jee chọọ ihe nji akwụpịa. Onye nyere nri, onye onye zụrụ onye a toro onwe ya. Maazị Ndụka, ka ị na-akpọtazi onwe gị n'isi Nwunye ụtụtụ a? Odumodu, ka ka unu mee ọkwa n'otu a ka m siri fụ ya. Anụ gbaa aja ọsọ, agba ya aja egbe, nke onye jikwara m ka o bu wee sị ka m nene onwe m anya n'ihe a na-azụrụ na akwụ ala nne o ji eri. Mana o nwere ihe m kwuru bịa. Ọ dịkwara mma. Udo adịghị. Onye ka gị na-esokwana? Anyị mara ya, onye ọpara m nụ nke dị mahadum, ọ natago. Ọnwa nwoke dị ya nke ọ ya gawara isi ọ na-ahụ, ọ dịkwa ya? Ahụ dị ya nụ. Mba, na isi ya na-acha anwụ anwụ. Esi ụmụ okorobịa. Mana o nwere ihe m kwuru bịa gbasara nwa gị nwoke ahụ nke m na-amaghị otu ọ dara. Gwa ya bido na ụbọchị taa na m achọrọzi ịfụ ya na be m ọzọ. Ọ kwụsị dị na be inye nwa m nsogbu. Nwa m awụrụ ọgbọ ya, wụrụ ibe ya, ọ dịghị ebe o ruru ya na nwa m. Ị na-anụ ka m na-agwa gị ugbu a? Gwa ya, gwa ya ọfụma ka ọ rapụ nwa m nwaanyị aka. Ọ bụrụ na ọ bụghị ya, ihe ọzọ ga-apụta n'obodo a gbasara mụ na gị na ụmụ gị. Ada m na-ewe n'iwe. Odumodu, ọmụ ihe ị kwuru bịa. Ke ka ọ ya esi ma? Ekele dịrị Chukwu maka na ihe njirikwa ihe bụ na nwoke nwe ibi ya, nwaanyị makwu nwaanyị na nwa ya na-abụ. Ee, biko, ee, ihe mere na-ebu ọ bụ na nsị ka nwa nwa m dọba nwa gị, ọ na-adịghị mma, ọ ma mmasị gị. Hey! Ke ka ọ ya esi masị m? O nwere ebe o ruru ya na nwa m? Ha? Ebughị obi ejebe obi. Ihe m ji jụọ gị ajụjụ abụ maka na nwa gị mụọ nwa na be m, ị ya abịa na ọmụgwọ okwe. Chere, o nwere ihe nsị ka m gwa gị. Nwa gị nye anyị na-aka ebe awụ ihe m bịara ịkọ. Chere, o nwere ihe nsị ka m gwa Nye anyị gị. na-aka awụ ihe m bịara O nwere ihe ịkọ. nsị ka m gwa gị, mana ị gara go m jewara. Ei, na nwunye Odumodu abụkwa chaka chaka, mana nsogbu adị. Ama na kamgbe ihe bara politics ya, okwu ya ahụ ekwezi okwukwe ibe ịgbakọnyere m ukwu enu ka akpị. Mana Odumodu, Odumodu ka m ji ata ụta ntakata anụ gburu ọkụkọ, ụta ata nwa ọkụkọ kpara aja ụrị. Mana ọ bụ na nwa m megide tụgide jụrụ jụrụ atụba nwa gị ime, anyị bịa lụọ ya, okwe ekwe ekweghị ekwe, ekwe ekwe ekweghị ekwe. Nwa gị mụọ nwa, ya abịa n'iru ọmụgwọ, ewere m ohere ahụ wee dịpụ Adaugo be m, si aja egote ngwa nri. O jebe igote ngwa nri ya, abịa ghọchiri ya aka meme ihe agbaji m aka. Anyị esi n'aka wee bata na blouse, si na blouse wee bata na tight, anyị esi na tight na-aba tupu ị na-amụ ihe na-eme na ọ bago. Nwunye Odumodu na-alazi, ọ dị ime ọnwa 3. Ee, ka nwaanyị a dị otu a n'agadi, onye maka ọ dị na agbọghọ. Bịa nwoke m, amụsị kpọọ maka ihe ju akpa amachie ya ọnụ. Anụchigo m ntị maka gị, ụdị okwu a na-agbazi m maka ngụnwa erigo nne. Ndị nka nwa akọkwuola m ọnụ maka gị. Ihu m echugo maka ihe na m mụrụ, ihu nna m echukwa ha maka na ọ mụrụ ihe afọ na ọnụ nne ewu afọ ya na nke nwa ya arụ ka ọ bụ. Mana ka njikere, kedu ihe jikọrọ gị na nwa bụ Odumodu? Nwa bụ Odumodu? O Amaka nke ị na-ekwu maka ya? Mba, ajụjụ ka ị na-ajụ m. Papa, nwa Odumodu a na-akpa Amaka, sọ nwa a ka m wepụtagoro obi m niile, si n'ọnwa ka mma anụ. Na-egere. Eh? Na-egere. Ihe ọ naghị emenata na ma ya arụghị nwa a n'obodo a eje nchi ya fara. Mechie ọnụ. Gịnị ka ịmaba ịhụnanya? Bịa, makwa na nchele na ụkwa nna apị na mkpụrụ ụdị. Ịghọtadị ebe m na- Amadịkwa nna mgba aka. Ịghọtadị ihe m na-ekwuru. Ọ kpọrọ otu ya n'olugbo nke ụdị ọ bụrụ na ị nụrụ ya, ijee chi ụkọchukwu. Ị ma ebe ha jedebegoro? Ị na ma ebe ha jedebegoro? Ka m jugodi, ije gị ji anụ nwaanyị nya na ego apilika anyị na-alị agba m sịa ichere ije chi nwaanyị. Hai! Okporoto ọka nsi jee. Oge na-abịa mgbe nwaanyị ebido chụbala onwe ọkpata olie. O ji eji ịchọ ụlọ. O ji eji ịchọ ụlọ. Ebe a ka ọ ka mma. O ji eji ịchọ ụlọ biere onwe ya. Ebe ọ bụrụ o toru. O wee metezie nke aka na-abụ jiri bụrụ ya ofu aka. Oyibo ewere ya. Ọ gbaghị ihe agbara nchi. Mma apụtakwa. Onye ebere na-emere mbụ gụnwa. Mụnwa kwa. Ebele Maka mgbe ị ya ebe. Gee ntị na ihe na-agwa kịta. N'anya nwa bụ isi ezinụlọ amụwa mụọ ama m ka esiri mụọ. Nwozie nke fọrọ afọ nne gị ya akọwa agba ka esiri mụọ. Mana na ihe na-agwa gị mara mara zere taa bụ izizi n'ikpeazụ m ga-anọkọta wee nụ na ntị na gị na nwa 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 be odumodu kwụ n'ụzọ ma ọ bụ na ị na-anyụ mamịrị ọpụta iferi aka ma ọ na ijere mpochi n'ọhịa na-apụta fụ ya ka ọ na-agafe iferi aka mmekọta nnukwa na o nwere ihe jikọrọ gị na nwa ahụ ee ihe m ga-eme gị ntị ọbụla nụrụ ya ga na-asụ wuruwuru gị na nna gị nọ wee bụrụ nchanwụ wee chedo gị ahụ erughị gị ala ahụ efu gị efukwara ihe enwe ụsị ya nwa efukwara ihe enwe ụsị ya nwa unu ji wee ṅụọ iyi na ndị anwụ n'ọbara mgbali elu wee sị na m ya adị ndụ wee rie ya Ọsọmụmụ. Ọsọmụmụ ọ bụrụ mụ na anyị dị wee mụ. Nwa dị njọ ọ bụrụ nke nne ya. Ọmụ ọmụ ọ bụrụ nke nne ya. esi na mụ na gị mụrụ Ee, ọ bụrụ mụ na gị mụ. Kedu onye oyi? Kedu ka anyị siri wee gbala Nke nwe kwụrụ na-ekili m. Ife ị na-apụtara m. Ịkwụrụ ka ị nọrọ kili be anyị. Ma gbacha n'ihe Ị ya adapụ. Papa, mama, ihe unu na-ekwu awụ dị ihe m chọrọ ịnụ. Ihe unu na-ekwu awụ ihe m chọrọ ịnụ. Gịnị ka ị chọrọ ịnụ? Kedu ihe ị chọrọ ịnụ? Ịbịa. Ihe m chọrọ ka ịnụ ị na-asị nwa m gaba na ịkwụ m n'azụ. Mana ebe ị na-ekwu ọnụ Amaka anụchago ya na ọ ka akọzi aka ntị. Okporoto balụ nne ya ulu. Ife amaka. Kọshimaka. Ya mere na ọ na-aghọka. Okporoto balụ nne ya ulu. Ife amaka. Kọshimaka. Ya mere na ọ na-aghọka. Yeah, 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 yeah. Ihe achụwa ihe nwụrụ nwa ya aka n'ike mbe. Okporoto versus Imbe, you dey look for trouble. N'obodo na-agba ghalaghala, ọ bụ mmadụ ka o si n'aka. Obodo delu ji m, ọ bụ mmadụ ka o si n'aka. Imbe na-agwa gị okporoto balụ nne ya ulu. Live amaka, because she maka, ya mere na ọ na-aghọka. Okporoto balụ nne ya ulu. Live amaka. Because she maka, ya mere na ọ na-aghọka. Nwanze na-ereji aka na-ereji ọkpọ si na ya na-ara mgbada. Okporoto. Obo. Obo. Hey! Damn shit. Ogidi ya. Amobili ya. Amobi. Akwụkwọ nna amobili ya. Oh my man. Damn shit. Damn shit. Nigga gị na wosisi ajị everywhere. Ajịkwa. Eh. Otu ndụ. Ọlọdụ ga-ajị na adịrị ajị gbakwa ọkụ. Ya oge m. Ogidi. Ihe mụta igwe kwọ igwe pụtara fuel. Eh? Igbe ogene fuel na-ada n'afịa. Ịgbanyere m moto fuel a na-agwụ agwụ. Ya mobi. Damn shit. Can this is here? This is one of my boys. Boys? I will not go boys. But boys or boys. Yeah, guys, yeah. Why are you go? Oh, bo. Oh, mo. You didn't get it, bayana. Mo. Oh, I'm a bandage. Oh, what I will go. What I want to go was I got. Oh, I got. Never change. Change. Damn shit. Oh, yeah, go. You know so. I know abatago. Abịa m ịfụ ndị be m ịghọtago. Mmetụrụ ya na nke ụda woman. Kesa fada woman. Ụmma, ọ ka na-azụkwa ya? Ụmma? Ọ dị Damn shit! Damn shit! Amobi is in towns. I'm in towns. Yes. Remember mba moto? Ga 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 nọdụ anị wee kpaa. Isi mba moto? Ba moto, ba moto. Hey! Bye bye. Sit down, sit down. Oh! Damn shit! Yeah, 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 yeah. Not go, not off ma. I just cool you over. Let me cool you over for you. M chọrọ ịrụ na nke ụmụ. Ee, enwere m ka m si enene nke m nọ. Enwere m Dishi nji na ndị aka ma mana aka ma ka m ji size a. Oh, ewe. Unu ga-egbuchapụrụ mma. Mgbuchapụ. Ezi otu esi egbuchapụ. Gwakwa anyị, anyị amaghị. Unu amaghọ? Unu abịara ọfụ n'ogbe a? Ee, ee, nsogbu adịghị. Nsogbu adịghị, m ga-egosi unu. Ọ ya wụ nnene nke m. Ịpụta fụ m dịka m na-agafe ma ịfụ ebi ọrụ n'otu mgbe ọbụla ịfụrụ m. Ọ taa ịpụtara ikwurugo nne ọfụma. O mma. Jai. Ịfụrụ ya? Ee, na-aja eze gị ọkwa nọ. O mma. Jai. Ịghọtago? Gbuchapụ nụ obi. Ngwa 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 ngwa. Ee, yes. O mma. Chai. Ama m na ịdawago ruru. Nne m nye m nye m ihe a. O mma. Chai. Ndị bọtụ na ọrụ họrọ ndị rụrụ ya nọ. Ọrụ ahụgo ndị rụrụ ya ngwa o nne m. Ee, nchọ ndị ọrụ ọzọ mee ka ị mara. Ịnụgo? Gị na-aba na-aba. Ee, nne m. Nye m ya ọzọ, nye m ya ọzọ. Nye m ya ọzọ. Oh, ma! Oh ma! Hey! Kam, ene nụrụ m anya enu. Ama obi. Amụkwa gị na ya? Ah, ama m ya. Ọ kpọrọ ụtọ. Ọ kpọkiri. Mba, onye ọbụla mana okpoko ọ mana ezigbo enyi m nwoke. Mgbe ọ maka ka m bịa kpọta ya na shọpụ ka anyị pịkọlị ebe a. Hey! Nye m ya, nye m ya. Oh, mma! Hey! Chineke! Nwaanyị egbugo m. Oh, mma! Choi! Igwe gebe gebe ya ejepasa. Ee, ngwa nsogbu adịrọ. Oh, mma! Choi! Chineke, nwaanyị afọ ọ bụ ike. Ya nwoke m, ihe mere ma ọ dịkwu na ya eche na geeti a. M ya eche na geeti. Ee, nọdụ na geeti ka m bịa. Hey! Ai! Ete m ete. Ebe nnọọ. Ete m ete nnọọ. Ebe nnọọ. Na arụ na-eme ọga ọ wụrụ ụlọ ụlọ ọghọm. Ihe dị ka ya akụkwara n'ụwa. Igwe abụ ete kpọgo bọtụrụ ịnọ na-eje na nke ise. Ebe nnọọ. Ee. Ama m onye mụ na Bịa ya. ebe nwaanyị a nọ. Bịa, o mma! Nna, kpọtara m ofu nwatakịrị gara afịa m aka n'azụ na. Nwa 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 juru eju. Nwa juru O mma! O mma! O mma! Ya gwa m. Eri something. Ọ dị na nwata akụ akụ opi, anya opi, eri opi. O mma! Ekele m. Hey, nwata bịa nọrọ abịa nọrọ abịa. Nke onye mara nụ ma. Ọ banyekwa. Ijie. Ka nne na zie, ee, Chineke. Chere ka ọ bịara nke gị na-adị m egwu. Nwa adị mma ọzọ. Ọ ga-atọ Ego m ya hostel. Ego m ego. Ị mara ka esi ete ya. Ọ na bọtụ ga na-ego. Aja mama mma. Nwa grade ọ lebe na-eme. Nwebara afọ na ọ lebe na-eme. Ego dị. Go and drink. Go and drink. Hazie onwe. Hazie hazie. Oh ma. Joy. Hey, Chineke. Nwaanyị ekwu ahụ ebe gbara agbanwe. Eh, nne biko give me a minute, 5 minutes. 5 minutes. Oh. Eh, nwoke m. Even alụzi this is ya. Since I used to know na akwụpụta. Nenu nenu m. Ọ ka mma ajụ ajụ agịcha ha n'akwụkwọ eme isie nga n'elu gaa na chụọ gị afọ ozi nga. Nwoke na-agba mbọ. Nwoke na-agba mbọ. Ama m ahụ ya n'ahụ. Onweghị ọzọ mma nna arụ n'ahụ ọkada. Ọkada ka m na-agbazi. Ọkada ka ị na-agba uwe na-aṅụ mmanya niile na-aṅụ. Mma ama na ọwa ya akwụ ụgwọ. Ọ ya mere eji wee techa anyị na wee na-ete gị ize. Ọlụ m nọ te ha afọ, ya were ego ha afọ. Gị onwe ịwụ ga-alụ. Ọ ya nọ. Ọ ya mbịa nna nke nwaanyị ọ chụọ m. Site ụdị nwa na-abata. Nwere nsogbu. Mmedu Igbogo City. Ekwusikwa n'ọzọ. Ị nwere nsogbu. Otu isi agwa ka esi gbajuzi ajị ebe niile. Ajị ada akọịlị akọịlị. Alakịla m ya bụ ajị. Leki na ewudu mmanya na ọsọsọ mmanya gị na-alụrụ n'obodo a. Gee ntị, eme ebe mmanya. Alakịla m ndị onye na-ebi na vileji a. Gee ntị, m na-akpọrọ Igbogo City. Ife ọbụla a na-alụ isoro na-alụ ya. Ife ọbụla apịrị apị pịa. Mmanya nwere ihe na-eme. Ekwere obodo ọzọ. Mụnwa City. Mụnwa mba. Na-ekwe na anya. Mụnwa anọ m in towns. Libe ego gị. In towns. Libe ego gị na-eri ego. Ego mana ego m mgbe ego gị. Ka njikwa esiri ya kpọrọ m na mba. Ị ga-akpụrụ ka maka anyị mbe ị ga-akpọkwuru ya. Mbe gịnị? Mba afọ adịghị mma na ntị. Ibe. Mba onwe gị afọ asị dị gị mma na ntị. Ọ mkpọgasịzi ya gị ịbatazi kpọrọ ya gaba. Ka ebe ndị a nọ dị. Oh, General. General! Hey! General, ọ gba m ga-abịa. Ịbatago? Hey! Mma mma ewe. General bụ ya ghọta. Hey, ịbata. Hey, hey, hey. General! Hey, hey. Ah! Mmemme biko ka mmecha ka mkpọọ gị nye m 5 minutes biko 5 minutes. Minutes. Hey, General, omoto m na-asụ ya. General, biko ka mgbochi ya biko onye m biko. Thank you. Thank you. Nwoke m. Ya m gị okwu. Nwoke m gwa Thunder ya hotel m sịga. Aka m aṅụrụ mmanya. Ịṅụba mmanya. Ịṅụba mmanya mee m ka o. Ọ ya gị na enyi ya jụọ ala anya. Ngaji akịta ṅụọ mmanya ịṅụgo. Gaja jasa m nke mmanya. Ịṅụgokwa nri ka ọ nwụ ka afọ ịdịcha. Unu emere anyị ebe nwa na mkpụrụ ego. Nwa na nwa na sị Thunder hotel m sịga. Ọsọ gị kwa ite ọsọ gị nọ. Abobi. Ị ya sụ ọwọ sọ nwa ka nwaanyị Nna ama m ibe Ọ ya na-ekwu ọnụ ọgụ. Nke a ụgụ. Nke a mba nke a ọrụ nke a okpeyi. Okpeyi. Baby yo. Nya m ibe amaka. Mkpọmọkụ. Nwa ahụ kwara ahụ. Ama m ebe esi kere. Thunder! Ya bụ. Mba Thunder fire you. Ya bụ. Thunder fire you. Thunder ebe esi kpọta nwa. Na-adịkwa ka tata otu a dị adị otu a gwasara. Sọsọ ya nkịta ebe a. Anyị atọrọkwa nnụ. Ngwa nne m nsogbu adọ, onye ha esi, ego ya nsị. Na ukwu nwa okwu ahụ. Nwụcha ihe ugbo. Mmiri zie gịnị? Ukwu a ka nchọ taa ṅụsịrị mmanya taa kịta. Jekwute ya ebe a na. Isi 6:00 ife adịghị eme. Ọ na nke omma ka anyị bịa. Ịma ha. Onweghị ya asị m n'ife anyị na-egwusa. At least obi a na-adị na mmadụ mmanụ. Nne ya nwụna. Emi o! Emi emi! Mgbe onwe dị onwe dị onwe dị nwaanyị onwe. Ukwu nwa akwụkwọ ya. Na onwe dị na nwunye abịa ka anyị na-anọ. Oh, you're not. The ukwu dị ọ dị so precious. Bịa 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 bịa. Amaka wogi m Ee, clear table, clear. Anyị ma aka esi na wụ kpasalụ kpasalụ. Mụ nwere gị na igurube bido dawa. Na-eme ọsịsọ, na-egagharị ahụ, na-eme nchọkwa ofu onye dị n'ọsọ ebe a karịgo. Ana m ahụ. Ee. Ebe a ka a na-akpọ na nke oma. Oma say! Oma say! Ya ife ka anyị na-etinye n'isi. Nye small start ka anyị na-etinye n'isi na. Nwanne kwuo n'ife ị ga-aṅụ, kwuo n'ife ị ga-aṅụ, kwuo ife ị ga-aṅụ. Oma! Ị ka nọkwa ya. Nwa nwa Obodo mara mma o. Obodo mara mma. Ndị ụmụ ọma na ya. Na nwa. Nwa na-egobi ụmụ ọma na ya. Mma ala fún nwa. Eru na. Wàhálà gàgà. Ó mwa chai. Ebe m yiri ndị ọzọ ka m sọ n'afọ. Nkwụnụnụ, jee chọrọ m. Ọ bụrụ mụ o mmajai ugboro one ọ kpọrọtọ ka m ga-agwa gị gị were ụlọ nkwụ a sọrọ o mma nsọ. Ego gbuo gị. Tinye nchọ nkwobi na na small stout. Gbuo onwe gị, gbuo onwe gị na stout. Asị m nkwa gị gbuo gị. Ugboro one ka m agwa gị were ụlọ nkwụ a sọrọ m nsọ kpọrọtọ. Agwa gị were ụlọ nkwụ a sọrọ m nsọ. Ịkpọ m isi uche gị bụ na m na-egwu egwu. Ọgọ! Chukwu ekene. Ọ gaghị iji idi m. Chukwu ekene na iji Aịza. Ngwa, were Aịza. Ọsọ, zapịa. Zapịa zaba. Nazi aza. Lekwanụ m echichi o. Ịnụ ihe m na-agwa gị, ọkwa ibodo n'ihu ya ma. Mama apụrụ apụ, mama anị ya, mbọsị m ejekata ije wee fụ. Ịnọkata were anya fụ na fụ this boy ebe a. Mgbe ọbụla ọ bịara ebe a chụpụ ya. Ee, ndị ahịa m, iwe were ụlọ. Oh, mama, no problem. Oh, my, that's the water. I know ya. I know ya. Ngora nke na-eme. Ị na-achọ ihe ha chọrọ. Ayi. Nwa. Anyị ka dị ụka, anyị dị ụka nsogbu adịrọ. Ọ bụrụ na anyị ṅụcha ya kpọọ m. Papa, mama, o nwere nsị ka m gwa unu. O nwere ezigbo oyi nwoke bata n'obodo a. O wee sị na ọ na-achịwa na ọ ga-akpọ m wee gaa mba. Hey! Okporoto. Nye nwere ezigbo mmadụ kpọọ ịkpọrọ oyi. Eche m sọsọ mbe bụ onye gị na ya dị mma. Amaobi nke ahụ na ya gụrụ akwụkwọ mgbe ahụ. Chineke kene o nna anyị si ụwa na biko kedu ya bịaba nkịta nke ejikọ. Onye ọbụla na-aba mba ikwu n'otu ahụ, onye ọbụla na-aba mba na-eti aka n'obi na-agwa ndị mmụọ ebe ndụ ya dị. Ekwuna na ọ bụ ee nwa m, enwere m ọlaọcha, enwere m ọla edo, ihe m nwere ka m ga-enye gị. Ee, ọ bụ na ị pụwa, naanị ihe m ga-agwa gị bụ gbado anya, uche gị dị ya. Ọkụkọ na-akpa nri, anya uhie akọkwana ya. Chineke ga-enyere gị aka. Nsogbu adịghị na nke ahụ. Ọ bụrụ ma nke ahụ akwadochago m otu m ga-esi gba mbọ. Ebe ọ na ego afụtara ntị isi, ebe ọ na ego adị na ntị isi, ya hụla mkpata ya. Ọ dị mma, mana gbadokwa anya, ilukwa ebe a, echekwana na otu ọ dị n'obodo a. Ịgbakwa ha apiliko na anyị na-agba m nke ya aga. Ọ mmadụ ya na-agba, ọzọ ya na-agba mmadụ. Ee, mmadụ ya na-agbazị m apịliko. Ọ kakwa mma. Ọ ya gasị ka m kwuo. Kwụsị akwa anyị na-ebe. Kwụsị akwa anyị na-ebe. Amaghị m na akwa ka ị na-ebe ihe ka moto ka ị na-anya. Akwa anyị na-ebe adịghị mma. Ọ na ngwa gị na nna achọ ịga mba ka ị na-ebere akwa. Ọ na ịchọ ka m gaa mba? Chelu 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 ka m gwa ya. Ị na-eme m na-enwe obi ịbụọ. Ihe anụnwa ebe m na-eje ya abalị anyị na-abụ uru. Mbe mbe ebe ama obi wepụtagoro obi edu m wee gaa mba. Ka ihe ọzọ m na-echezi, ọ nru ebe ahụ gbaa mbọ gbaa mbọ gbaa mbọ kpata ego dịka ama obi nnatazịa anyị eje nụọ Amaka. Ọmaka Amaka ka iji rapụ m n'ụlọ chewe mba. Ha na nru ebe a akpata ego. Ị nọ ya nnata wee mechie ego Amaka, eduziere gị na Amaka lawanụ mba ka ọ dịchọ ịga mba. Ogo gede mba gbanye ego. Ọkwa ịma na ihe uwe intelijent bugu. Nsogbu adị. Ọkwa mba gawa o. Bịa mbe, akwa achọghị m akwa anyị na-ebe. Ime nchọ ka imere nkịta. Nwalụ ma m, nwalụ ma m. A sị gị nwalụ ma m. A sị gị mụọ m, ị na-eme m ayị ihe. Ọ ugwu ka ị na-alị. Okporo dị tara akwụkwọ n'ihe iweta si n'ụwa. Ihe ama mgbe ọ bere akwa, ihe ama mgbe ọ mụrụ anwụ, ihe amakwu mgbe ike onye gwụrụ m agwụ, ihe yara anụ. Tụfịa! Chineke nna ikekwa. Ego nkwado pak kọrọ akwa m. Je chịkọ akwa m. Kwado ọfụ. Ọdụ ụmụ ma ọdụ. Ọkwọ mba, ana m eji. Enwebeghị m okwu na mgbe ọ gachara nweta ihe. Ifere iji na-eje gbado anya ụzọ ya erubere isi ma ṅa ntị atụtụkwana ife mmadụ peni sasa tọrọ mmadụ agaghị emetụkwana naanị nke nna gị ukwu sị gị rie nye odofogharụ akpakwana aka na ego mmadụ ọ ga-adịrị mma. Ọ ya dịrị mma nke dịrị mma n'oyi dịrị mma n'afọ dịkwuziele mma na nkwụ gaba na nwere. Unu amụrụ na ọnụ mkpu anyị na-agaba gị aga unu ji wee rapụta moto anyị na-edozisi gị ọ bụrụ sọ mma. Mgbe moto nke m ya abata akwa m ezi eme onye ezi eme mgbe apa ka kwụsị onwe ya kwụsị onwe ya. Mama, daddy ngwa kwa dizan o. Ngwa ije ọma. Ọ kwuru Ka Hey, daalụ o. Bye bye. Na-emekwa ọfụma o. Rapụgodu mgbe iru e. Na-emekwa ọfụma o. Ọkwa obodo anyị ọzọ ka ị na-eje. Ka ọ dị. Bye bye. Cheke. Chineke. Nwa akwụkwọ okpoko na-asị m enweghị ife oji. Chelu. Kunye mba dajụọ n'alụ. Nsị ka ị na-alụ. Na ala ka m ife a. Yipụ chi n'aka enu. Yipụ. Na-arịpụgodo onye anyị a. Chere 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 dajụọ nụ dajụọ dajụọ. Enyi nwaanyị ga na-amị nke a. Tapọn. Ke ka isi bịa. Gbapụ gbapụ gbapụta ya. Smile na-achị na-achị ọchị na-achị ọchị. Amaghị m ihe ọ bụ. Amaghị m ihe ọ bụ. Nna nke ọ bụ nke a bụkwa ibu. Bịa dajụọ na alụpọ bịa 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 bịa. Ihe ama ndị onwe gị n'ọrụ ahụ. Ọzọ iji nri na-ata. O nwere nke dị n'ụlọ gị. Enwe ọzọ iji n'ime akpa ịchọta na-achị ọchị. Aya. Aya! Tapon. Na-eweta kam ike. Na belt ahụ. Ebe iji ya ha. Ebe ọ. Na ife nke were akpọ. Bịa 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 jee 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 jee. Jee n'ụlọ. Dajụọ nụ na dajụọ na. Okporo nne ya ulu. Live amaka. Because she maka. Ya mere nọ na-alọta. Okporo tụbalụ nne ya ulu. Live amaka. Because she maka. Ya mere nọ na-alọta. Yeah, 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 yeah. Okporo tobasi si imbe. You dey look for trouble. N'obodo na-agba ghalaghala, ọ bụ mmadụ ka o si n'aka. Obodo delu ji m, ọ bụ mmadụ ka o si n'aka. Imbe na-agwa gị okporo tụbalụ nne ya ulu. Live amaka, because she maka, ya mere nọ na-alọta. Okporo tụbalụ nne ya ulu. Live amaka, because she maka, ya mere nọ na-alọta. Nwanze na-ereji aka na-ereji ọkpọ si na ya na-ara mgbada okporoto maka na ọnwụ na-egbu nwa nkịta ọ dịghị ekwe ya n'isisi nsị okporoto bakenele nne ya ulu. Live amaka, because she maka, ya mere nọ na-alọta. Okporoto baalụ ya ulu. Live amaka.